weta akwụkwọ m. Gwaga. No, mba cheregodi. Gịnị bụ toilet n'Igbo? Unu na-agwa m achọrọ m ịga. Mba. Ụlọ mposi. Onwe ndị na-akpọ ya mposi, nwee ndị na-akpọ ya mpochi. Ọkwa ofu ihe. Ọzọ wee bụrụ gịnị? Akụkụ ụlọ ọzọ. Mba, telivishọn bụ ngwongwo dị n'ụlọ. The living room. Living room ya na-akpọ ya ọnụ ụlọ, the mouth of the house. Onye ọbụla sịnụ ọnụ ụlọ. Onye ga-agwa anyị nke ise. Ọsịsọ ọgọ. Akụkụ ụlọ. Ọ bụghị ngwongwo. Keep your notes. We are talking about parts of the house. There are so many parts of the house. That's what we are talking about here. Ogo? Yes. Dining area. So ka ikpo ya dining. Ebe oriri. Onye ọbụla si ebe oriri. Ebe oriri. Kedu ebe ọzọ? Backyard. Ihe a na-akpọ ya n'Igbo bụ the back of the house. What is back in Igbo? So what is house? Good. Azụ ụlọ. Backyard bụ azụ ụlọ. Kedu ebe ọzọ? Front yard. Ihu ụlọ. Ihu ụlọ. Kedu ọzọ? Ọnya bụ toilet, ụlọ mposi maọbụ mpochi. Kedu ebe ọzọ? Anyị nwe veranda. Balcony. So balcony. Balcony bụ gịnị? Mbara elu. Onye ọbụla si mbara elu. Garage, yeah. Onye ọbụla kpọọ ya ọdọ ụgbọala. Ọdọ ụgbọala. Na-eto ọnọkwa klaasị a. Ọdọ ụgbọala. Anyị nwe patio. Ọ bụrụ gịnị? Ọbụma. Ngwa detuonu. So you see this balcony here? When the balcony is downstairs, is a patio. It's usually bigger.
Sometimes we call it eh? Sometimes the Igbos they will call it Obi. Sometimes they call it Obi, where people go to have their meetings. It's usually bigger when it's down. Hmm? Basement. Um, okpuru ụlọ. Or see, we're supposed to write it. Ngwa ka anyị na-aga aga. Zara si basement. Obin Chidi, give us one part of the house. Chidi, nye anyị ofu. Rooftop or roof. Elu ụlọ. Onye ọbụla si elu ụlọ. Mhm. Anyị nwe swimming pool. Enwe swimming pool. Achọkwa m that American English na ihe a Igbo stomach. Swimming pool. Ama mmiri. Onye ọbụla si ama mmiri. Nke 14. Outside of the house, right? Akpọ ya mbara ezi. Mbara ezi. This outside, or some people call it the compound. Mbara ezi. Kedu ebe ọzọ? I went upstairs. Upstairs. Upstairs abụrụ gịnị? Just you can say elu or ụlọ elu. Mba, elu ụlọ is the rooftop. Upstairs. You say elu maọbụ isi ụlọ elu. Then I nwezie downstairs. Downstairs abụrụ gịnị? Ụlọ ala. Kwuo na ya. Hey, ọ sị na ụlọ ala. Ụlọ ala. No, yeah, ụlọ ala. We have the playground. The playground, right? Egwuregwu. Onye ọbụla kwuo ya. You see, I'm taking my time to teach this son that is saying ama egwuregwu. This one, we don't speak English in my house. It's a crime. You speak English in my house, you are in trouble. It's a crime. It's a serious crime. You will be beaten up or flogged if you do it. You must speak Igbo, and everybody knows we pray in Igbo, apologize in Igbo, sing in Igbo. No, the truth is, if you come to my house, you will speak Igbo. It's a helpless situation. Helpless. Even you can't come to my house and I'll be speaking Igbo and say, what's that? What's that? It's not me. If you finish it, what's that? When you are hungry and you come and tell me I'm hungry, so I will tell you, what's that? What's that? Oh yeah. The wickedness. Wham. That's me. He said, what? Do you know, in my house, my domestic staff, I don't know how, she's from Cross River. She said speaking Igbo in my house. Because who has time to talk to you in English? Who has that time? And not that I don't know English. I'm actually an English language expert. But I don't have that time. That's why I start speaking English to you.
How many of you have heard me speaking English? As when I want to speak English proper, like as if I'm in the US. I've heard my English. Where is it now? I can speak English very well. Wait, I don't speak English in my house. You must speak Igbo in where? Eh? In my house. Yes. So as you are coming to my house, just pull off your English clothes outside. If you don't know how to speak English Igbo, you start doing sign language. You want to poo. You want to poo. You can do. Okay. So I was talking about the playground, right? Ana m ekwu maka ebe egwuregwu. Onye ọbụla si ama egwuregwu. Eh? Anything that is outside open air, gee m ntị. Ihe ọbụla nọ na mbara ezi, like ihe ọbụla nọ open air, gee ntị ife ọma. Anyị na-akpọ ya ama. Ama is like open ground, no covering on it. It's called ama. Onye ọbụla si ama. Ama. So playground bụ ama egwuregwu. Ama egwuregwu. Kedu ebe ọzọ anyị nwere n'akụkụ ụlọ? You mustn't. Ọ maka Chineke nna gọziri gị? Ịma, I said it because God blessed you. Some people don't even know that there is something called the front of the house. Because they live, they live in a face me, I face you. There's a door here, there's a door. The way we are having our rooms, like this is your room, this is your room. That's how some people live. That room that you enter as your room is somebody's family's house. It can be up to 10 inside. Okay, so you don't have a playground, it's still okay. Your estate could have one. It's okay. Ngwa, ka ebe ọzọ, eh? Ngwa ke nke bụ attic. Okay, the penthouse. Eh? Uh-huh. It is inside the roof. Eh, eluigwe. It's heaven. Eh, anyị ebirichabe n'ụlọ. Anyị ebirichabe na the middle floor. Anyị ebirichabe ala. Unu asị anyị basement, anyị anabata. Unu asịkwa anyị bakwuo na roof, attic. Or Atlantic Ocean. Ngba. All of them, anything up is ụlọ elu. Eluigwe. Eluigwe. Elu igwe. So eluigwe. So eluigwe. Onye ọbụla si heaven eluigwe. To send somebody something, ziga, write it down, date to your send. That tight table behind. One person is already missing in your enjoyment. More people I will scatter that community. Ngwa ka anyị na-anya ka anyị na-anya ka anyị na-anya n'akwụkwọ anyị, onye ọbụla sape akwụkwọ gị. Sape, sape, sape. My baby. Hello, honey. Hello, darling. You tired? Kogoro gị? After swimming? You wanna sleep? Nke okezi ọ nọ ebe a? Ọgwụgwọ nwa m. O gbuchala mmiri. Miss Loveling, kpọga ya nke okezi, ọ na-alahụ ụla. Ọ mara ihe ọ ga-asa ihu. Enye ebe ọ ga-aga. O gbuchala mmiri. Elijah gwugidere mmiri taa si thank you Jesus. All right. Any other part of the house we are missing? Somebody think.
We have it all. I need on there. The stairs. Step upstairs and down to the carriage. Already put down. There's no. Oh no, no. Ready there. Actually, know what? Excuse me. There's actually no what for step. Living room is all no. We've written all that down. Table gallery. Where they keep award. Uh-huh. A library. What's in the library though? A library. It's a part of the what? No, office. I think it's office. Tell go the cheese and I see library is a part of the again. No, some people have a private library. I've seen homes with a private library. Laundry room, airport. Helicopter landing. That's enough. Helipad. What is that? An office. Hmm. Okay, so let us go through the names. Let's go through the names. Kai Goya, Biko. Kai Goyon. Excuse me. Honor the Chamber of Secrets. Uh, Chamber of Chamber of Commerce. Which will be so. I say bien so. Bien so. Okay. A secret room is called Ulon Zuzo. Please, can you write it? No, don't write it. What is secret room? Ganyo. Say it again. No. Ubochi is toilet. Oh. Exercise room is still like a play place. Gym. Mm. Indoor gym. When it's indoor, if it's a gym, you say Ulo Eguregu now. Oh yeah, What is room? What is room? We wrote it before. Room. Bedroom. What is room? oh yeah, we did. Mpuru. What are you doing with secret room? Let's read what you've written so far. Okay, can I read it? Go ahead. Ogo will take the lead. Ogo, you will take the first one. Everybody. Chere. Ogo bụ ụzọ kwuo na ọ chọrọ igbo. Ogo kwuo, anyị esori ya kwuo. Ihe ọbụla o kwuru, anyị esori ya kwuo. So you really repeat after you. Make chere Ogo bido n'isi akụkụ ụlọ. That's what you start with. Akụkụ ụlọ. Repeat after her and I'm not joking. Ogo bido ọzọ. Akụkụ ụlọ. Parts of the house. Kitchen, usekwu. Bedroom, mkpụrụ. Maọbụ. Toilet, ụlọ mposi maọbụ mpochi. Living room, ọnụ ụlọ. Make it one word. Ebe oriri. Ebe oriri. No, ebe oriri. Dining, ebe oriri. Repeat after her. Backyard, azụ ụlọ. Front yard. If you're not talking, it's okay, darling. Stop. If you continue from where she stopped. Yeah, she was taking her time. You did not repeat. Get out. Puroto. Puroto.
Are you promising me now to repeat after her? From, if you don't repeat after her, you will take over. Balcony, mbara elu, ọdọ ụgbọala, garage, ọdọ ụgbọala, patio, ọbụma, okpuru ụlọ, basement. Take that again. Basement, okpuru ụlọ. Chibuikem, take over. Nọrọ. Roof, elu ụlọ. Swimming pool, ama mmiri. Outside, mbara ezi. Upstairs, elu maọbụ ụlọ elu. Downstairs, ụlọ ala. Ụlọ ala. Take that downstairs again. Downstairs, ụlọ ala. Chere, ọ na-abụ ụlọ ala maọbụ ala. Playground, ama egwuregwu. Don't try me. Ọdọ akwụkwọ. Ndo. Library. You are not repeating after him. Say it again. Gym, ụlọ egwuregwu. Kọrọnụ ọgọ Ifi na Chibuikem aka. Ugbu a anyị ga-elezi ngwongwo dị n'ụlọ. Ngwongwo dị n'ụlọ. Onye ọbụla si ngwongwo dị n'ụlọ. Ngwa nkwo ihe ọbụla m kwuru na-ekwugharịa ya. Achọkwa m mkpọtụ. Ndị a na-ebe unu anaghị ekwusi ike. And dozienụ mgbo ahụ ọfụma. Dozienụ mgbo ahụ. Keep that table well. Ngwa ihe ọbụla m kwuru unu ekwugharịa. Ntụ oyi, air conditioner. Ke n'ebe m nọ ọgọ ka ihe na-ede. Onye ọbụla mepee ebe a. Emepeela m ya. Yes, emepego m ya. Ogo has been putting good effort to speak Igbo in this camp. Good effort. Yes, ọ na-anwa isu Igbo. Onye ọbụla mepee ebe a. Ọ na-emepego ya? Zara, mepee nke a. Mba, ngwa. Kekwenu nke unu. Mepenụ ebe a. Mepee ya ọsịsọ. Kedu nwanne gị nwoke? Okay. Kedu akwụkwọ gị? Kedu akwụkwọ gị? Mepee ya ọsịsọ. David, ngwa mepee. Mepee ya. Chọwa ya. Ngwa ka anyị bido. Achọrọ m ka unu na-enye m olu. Na-eto Chukwu. Na-enyekwa m olu. Ntụ oyi, air conditioner. Ekwena ụdị ihe bi. Kwụsị na ide ihe ka m si yọọ Chukwu. Ka m si yọọ Chukwu. Kwụsị. Ọgọ. Biko emecha idewe. Ntụ oyi, air conditioner. A lot of persons are not still talking. And if you're not talking, yes. Ntụ oyi, air conditioner. Nju oyi, refrigerator.
ihe yiri dị na ntụ oyi na nju oyi. Oyi. Kụọrọ n'Ọgọchukwu aka. I told you that to know how to speak and understand Igbo. Code. She has mastered coding. Just code, decode what the person is saying. I said, kedu ihe yiri dị na ntụ oyi na nju oyi? Say, what is the similarity between ntụ oyi and nju oyi? And she said, oyi. This one is ntụ oyi. This one is nju oyi. Ntụ oyi makes you cold. Nju oyi makes things cold. Okay? So, gịnị ka a na-akpọ air conditioner? Ogo kwụsị ide ihe. Ntụ oyi. That is why when you feel cold, you say oyi na-atụ m. You get? When you feel cold, what do you say? Oyi na-atụ m. Very good. Ntụ oyi. And then, refrigerator, gịnị ka a na-akpọ ya? Nju oyi. Ngaji, spoon. Ngaji, spoon. Okpo-ọkụ, heater. Igbe akwa, box of clothes. Akwa, clothes. Akpụkwụ, shoe. Akwa, bed. Oche, chair. Mma, knife. Onyonyo, TV. Mgbo, table. Ite, pot. Akwa mgbochi, curtain. Efere, plate. Now, everybody, you're going to take it together. Are we good? We're starting with ngwongwo ụlọ, household properties. That's what we're going to. Sorry, apologies. Unu dị njikere? Unu dị njikere? Adure. Nọrọ ọfụma. Nọrọ ọfụma. Ngwa onye ọbụla bido. 1, 2, 3, bido. Akwa. Akwa. Call the Igbo word first. Now, clothes is aqua, but your bed is what? Aqua. Aqua. Onye ọbụla si aqua. La. Aqua. Aqua. You see? Keep wicked, not now. Come on. Bed. Aqua. Onye ọbụla aqua. Aqua. Mm-hmm. 1, 2, 3, bido. Oche. Mma. Ngwa, this table bido mgbo nke a. Onye ọbụla ebe a bido. Ntụ oyi. Mba, you have to say it well. And when I'm correcting a group, the others should listen. Ntụ oyi, ngwa bido. Air conditioner. Ntụ oyi, refrigerator. Ngaji, spoon. Okpokpo, heater. Igbe akwa, box of clothes. Akwa. Akpụkwụ, Adure. Akpụkwụ. Akwa.
kụọrọnụ ha aka. Ngwa bidonu. 1 2 3 bido. Njoyi, air conditioner, njoyi, refrigerator, food, okoko, heater, ibe aqua, box of clothes, Akwa. clothes, akpụkpọ shoe, Akwa. bed, oche, chair, mma, knife, oyoyo, television, Mgbo. table, ite, pot, akwa mgbochi, efere, plate. Kụọrọnụ ha aka. Ngwa this one. Next table bidonu. One minute please. Achọrọ m ịga mkpochi. Mgbo. Kụọrọnụ ha aka. Clap now. Ngwa mgbo nke a bido. No, nọrọ ọdụ ifi ọgọ nọrọ ọdụ. 1 2 3 bido. Akwa. No, akwa. Ite. Kọrọ n'onwe unu aka. Ugbu a anyị amatago akụkụ ụlọ dị iche iche. Kedu ụfọdụ akụkụ ụlọ anyị mụtara taa? Ụfọdụ akụkụ ụlọ. Ụfọdụ akụkụ ụlọ. Ụfọdụ, some of it. Isu bekee mmawa gị anya. Nke bụ isu bekee ebe a. Nke ụba akọni. Nke gịnị ji mee? Kpọọ ya n'Igbo ọsịsọ. Ọsị mba akọni. You change your clothes. Ngwa nwa m. Ngwa. Let's go. Ụfọdụ akụkụ ụlọ. Mgbe ọbụla unu ji tete n'ụra anyị ejebe. Ụfọdụ akụkụ ụlọ. Usekwu. Azụ ụlọ. Mbara elu. Ọbụma. Zara. Ụfọdụ akụkụ ụlọ. Ndị ọzọ na-akpọsi iwe n'isi gị elu nọrọ ọfụma. Nọrọ ọdụ. Lift up your head. Nọrọ ọdụ. Ngwa. Chibuike m. Ọdọ ụgbọala. Ama mmiri. Okpuru ụlọ. Ụlọ ala. Kwuo ya otu ahụ. Kwuo ụlọ ala. David nwa m. Udo ọ dịkwa? Kwụsị. Azụ ụlọ. Kwuo ya otu ahụ. Azụ ụlọ. Gịnị kwuo? Ebe oriri ọ na-adị mkpa. Ụlọ egwuregwu. Ụlọ ala. Usekwu.
ọdọ akwụkwọ. Na inwe nkịta, gịnị ka ị ga-akpọ ụlọ nkịta? Gịnị ka ị ga-akpọ your dog's house? Mm-mm. Ụlọ nkịta. What of my dog's house? Ụlọ nkịta m. Ehe. Ngwa ugbu a anyị ga-eleba anya kọrọ na onwe unu aka. Ugbu a anyị amarala akụkụ ụlọ dị iche iche, marakwa ngwongwo dị n'ụlọ. Ihe a bụ akụkụ ụlọ dị iche iche. Ebe a bụrụ ngwongwo dị n'ụlọ. Kedu ngwongwo ndị ọzọ anyị nwe na-anọghị n'ime ebe a? Kedu ngwongwo ndị ọzọ anyị nwe n'ụlọ na-anọghị ebe a? Kedu ngwongwo ndị ọzọ? Gwa m ka anyị metụrụ. Ụfọdụ ngwongwo ụlọ na-adịghị ebe a. Ụfọdụ ngwongwo ụlọ na-adịghị ebe a. Ndị na-adịghị ebe a. Picture. Clock. Chere ka m detuo ya. Elekere bụ clock. Picture bụ gịnị? So ụfọdụ ngwongwo ụlọ ficha nke a. Iko. Unu na ha aghọta nwayọọ nwayọọ, anyị na ha aga. Ụfọdụ ngwongwo ụlọ. Ụfọdụ ngwongwo ụlọ. Ngwongwo ụlọ. Some household properties. So anyị nwere ofu onye ekwugo gịnị? Foto. Picture bụ foto. Ka anyị degodi nke Igbo wee na-atụgharịzi ya na Bekee. Foto bụ picture. Ọkụ. Ọkụ bụ light or light bulb. Kedu nke ọzọ? O nwe onye si clock. Na-edenu ya o. Elekere. Elekere bụ gịnị? Clock. Kedu ọzọ? Sofa bụ sofa. Hapụnụ ya ka ọ na-asị m sofa. Okpokoro gịnị? Wardrobe. Chopping board is mbibi. Ana m abịa njiri nwayọ. Okay, cabinet. Cabinet. Okpokoro. Okpokoro. Do you see this okpokoro? It's just like an empty vessel. An empty Chidi. An empty container or vessel is okpokoro. So when it is an empty container or a container where you put plates, when the okpokoro has to do with plates, what is it going to be? When it has to do with plates. If it's a container where you put plates, yes. Boy ọzọ? Mba. Okpokoro efere. Ọ bụrụ na nke a na-etinye akwa, gịnị ka ọ ga-abụ? Okpokoro akwa. Ọ dị mfe. Anyị na-enwetakwa onwe anyị. Kedu ihe ọzọ anyị nwere n'ụlọ na-anọ? Tebụl nọ n'ebe a na ya mgbo. Windo. Anya ụlọ. Windo bụ gịnị? Mana window bụkwa property. Anya. Window is in parts of the house, not household property. And the door is ụzọ. In parts of the house, door is ọnụ ụzọ. Parts of the house put ọnụ ụzọ door. Cup, yes. Cup. Iko. Iko. Gịnị ọzọ? Gịnị ọzọ? Gịnị ọzọ? Fork. Ngaji eze.
The spoon that has teeth. That's what we call a fork. The spoon that has what? Teeth. Yes. Gini ọzọ? Gini ọzọ? Cable glass dishes like glass plates. Efere nkụwa. If glass plates are called efere nkụwa, what will a glass cup be called? Good. Then the gas cooker is hot. The gas cooker bụ gịnị? Gas cooker bụ osiite. Onye ọbụla si osiite. Then chop. Onye bụ mam? Onye na-akpọ m mam? Abụrọkwa mam. Nwunye chopping board mbibi. Ọ m nwunye maazị. Nwunye maazị abụrọkwala. Iko nkụwa. Na-abịa. Chidi si nwunye maazị. Kpọọ m nwunye maazị. Ọ bụghị ọdụ mụnwa ka ị na-eme ihe a. Kpọọ m nwunye maazị. Chidi, kpọọ m nwunye maazị. Ọ kakwa gị mma o. Iko nkụwa. I told you, I'm not that type of person you do. If you do, I'm ready. You will stay here. Yeah, energy is too much. Because how many mommies do you see? You know I'm a mommy. I've been married for 11 years. How many mommies do you see jumping the way I jump with you outside? I have energy. It's too much. That's why I can host a camp. I have too much energy. Okay. So if you do me like this, think I will stand until you do the right thing. It's not me you do for when I speak Igbo. My energy is too much now. So iko ukuwa. Bịa nso. Achọghị m nke UNWU bịa nso. Kunie asụna bekee bịa kunie. Kunie Chidi bịa ka ịfụ ya ọfụma. Eji na asụna UA kunie. Bịa ebe a ka ịfụ ya. Ọ dị m ka ị na-emere ihe ahụ. Bịa ebe a. Ana m akụzi ndị ọgbọ gị ọfụma. Onye na-esụcha bekee na-enye ebe a. Ngwa. Oh. Nke a mgbasa. Abụ onye ahụ. Ngwa ka ime, we have a comprehension to read. Ka ime ka ị gụọ. I want to know who will be able to smash this comprehension. Who will smash it? Yeah. Nri kwakwa. Mba o, nri food. Nri is not part of the household property. Nri food. Nri also. Things that I'm not carrying to Ghana. Chibu ike. Tata Igbo mmanụ. Igbo mmanụ. Mmanụ. Kezuonu. Oh, hey. Oh, come on. Kaiga. Who wants to shock Munye Mazi? The star of the day. The star of the day. Wait, the thing that thing that used to do me used to come. It has come now. The star of the day. Who wants to shock me? Who wants to shock Munye Mazi? Who wants to shock me? Okay, Chibu came. Let me try Chibu came. Let's do this, boy. Gentish. Chere. Onye ọbụla gee ntị. Okay. Oh, I have a question. Is enwere m ajụjụ? It doesn't matter if you want to. Our focus is the Igbo. The interpretations are the VD. This table, what is the problem? This table. Why are you against yourself? This table. Oh, brother Jesus.
Calm down, Chere. All distractions stop. Somebody wants to read, please. His brain wants to function very hard. Ngwa, Chibuike mbido. Ebim na. Kwuo ebim na. Ụlọ m nwere n'ime ọnụ ụlọ anyị. Akwa mgbochi. Anyị niile. Kwuo ya otu a. N'ime mkpụrụ anyị. Okpokoro akwa. Buru ibu. Ise. Mbibi. Kụpụrụnụ ya aka. Kụpụrụnụ ya aka. Cha Igbo kwenu. Cha Igbo kwenu. Cha Igbo kwezuonu. Oh, Chief Nke, I'm so proud. Take a high five. Kuchapu, where is it? That was outstanding. Who wants to go next? God wants to do it again. Ngwa. Don't worry, I know my eba. Ngwa. Anyone, just be confident and in Aguya, and when we can don't be bothered. When I'm helping you, don't be bothered. It's just out of love, okay? Ngwa. Hello, my house. My name is I live in Nigeria. I have a big house. Mụ na ezinụlọ m. Is n'ime ya. My family and I live in it. Ụlọ m nwere ọnụ ụlọ abụọ. Mkpụrụ ise. Otu na mpochi isii. My house has 2 living rooms, 5 bedrooms, 1 kitchen, and 6 bedrooms. Sorry. And 6 toilets. That's supposed to be. Yes, mpochi isii, 6 toilets. And 6 toilets. N'ime our living room, anyị nwere oche, igwe onyonyo, akwa mgbochi, ntụ oyi na foto anyị niile. In my living room, we have chairs, television, curtain, air conditioner, and my family portrait. N'ime mkpụrụ anyị, nwere akwa, igbe akwa, okpokoro akwa,
nnukwu nnukwu enyo na ụlọ mpochi. Nke a bụ bed, box of corridor, exit mirror and toilet. Usekwu anyị buru ibu. Usekwu anyị anyị bụ akịchị. N'ime ya anyị tebụl, abada, efere, ngaji, mma, mma, iko, ngaji eze, okpokoro, mbibi, mbibi, oyi, njụoyi, njuoyi na ngwa nri. Inside it, we have pot, stove, frying pan, plates, spoon, knife, cups, bowl, cabinet, chopping board, refrigerator, and foodstuff. Anyị nwekwara anyị nwekwara ebe oriri na ọdọ ọdọ ụgbọala. We also have a dining table and garage. Ụlọ mara mma. kụọrọ ọnụ ya aka o. Cha-cha-cha Igbo kwenu. Mba oje eje. Cha-cha-cha Igbo kwenu. Cha-cha-cha Igbo kwenu. Kwenu. Kwezuonu. We need a representative from the Achuka family. Achuka family. Ngwa, Ginika wants to do it. Aha m bụ enwere m n'ime ọnụ ụlọ anyị. Onyonyo foto anyị niile n'ime anyị nwere akwa, igbe akwa, okpokoro akwa, nnukwu usekwu anyị buru ibu. N'ime ya anyị nwere ite, agbada, mma, iko, okpokoro, mbibi, anyị nwekwara ọdọ ụgbọala. Ụlọ m mara mma. Kụọrọnụ ya aka o. Hey, this is awesome. Chibuikem
na Ogo. Ugbu a gịnị ka? Na-eto Chukwu. Don't do that. And I warned you. Onwe mgbe ị ga-achị ọchị ọ bụrụ mkparị nye mmadụ ibe gị. He's embarrassed. Ngwa Elibe family. Who is helping the Elibe family? Elibe family. If the daddy and his colleagues are watching. I don't even care who read last or not. Your daddy is watching and his colleagues are watching. That's Elibe family. Elibe family, excuse me. Elibe family, come with basic cat. Ngwa. When the Elibe family is ready, we move. Look, mommy, go and start warming the pizza, the puff, the suya. And put our soft drinks. Put it in the fridge now. Finally, we have cold water. Oh my God. Oh, I told you, whatever. So Ify and okay. Everyone is bailing us. Everyone is quarreling. Everyone naka. Because if you want us to enjoy, it's in your hand. I'm always ready. You see? Ngwa kwụrụ ọtọ rọ n'ọdụ. Kebi na-aga. Ịchọ ịga ụlọ mpochi ngwa gawa. Ngwa ezi nwanne chọrọ inyere anyị aka. Ezi nwanne for the Elibe family. Ngwa bido. Ụlọ m. What? I can't hear you, baby. Come on. Ụlọ m. Mkpụrụ ise. N'ime ụlọ anyị. Ọgọnọrọdụ. Leave that thing. Ọgọ. Kụọrọnụ ya aka Ugbu a anyị ga-eleba anya n'okwu ọhụrụ. The
the new words. If there are any words you encountered there, new words that confused you, let me imagine know. Any new words you want to know the meaning? No. You need to go and rest please too. Any new word? Let's do it. Let's do this. Nnukwu is big. Chizaram si anyị nnukwu onye ọbụla dee ya. Nnukwu. Nnukwu big. Kedu mkpụrụ okwu ọzọ? Oh, Chidi. Pick out new words and not noise. Yeah, you know you swam, so boss, it's okay. Go and apply it. You know you swam. Okay, it has, okay, yeah, it's trying to heal. We're gonna apply your hand. Go and take cotton wool. Go inside there, ask for cotton wool. Can you pause here? Leave. Leave as how? Okay. A beam. Leave is B. B. Leave. So A beam, I leave. And anytime you use I, remember that time. So kata gene. New words, Biko Gwanum. Any other new word? Look at it now. Agbada, rod. Agbada bu frying pan. Some of us don't know the name of frying pan. Agbada, frying pan. Gịnị ọzọ? Kedu ọzọ? What is mirror in Igbo? Gịnị bụ mirror in Igbo? Gịnị bụ mirror is there? Mirror. Enyo. Is there now? Enyo. Onye ọbụla si enyo. And what is food ingredients? Food stuff. No, ngwa nri. Ngwa. Onye ọbụla idecha gị si nwunye maazị edechala m. When you're done writing, say nwunye maazị edechala m. Koro n'ogbu n'aka. So what is table in Igbo now? Mbo. What is bed? No, bed. Aqua. How do you say go to the bed? Gaba na aqua. Ga na aqua. How do you say clean the table? Fichambo. How do you say go wash your clothes? Go wash your clothes. Your clothes. Your clothes. The pronoun comes last. Go wash your clothes. Gasa aqua gi. How do you say go wash the plates? How do you say go wash the plates in the kitchen?
N'ime. Koro onwe n'aka. How do you say, sorry baby, ndo ogo. How do you say go sleep inside your room? What is sleep? We did it yesterday. Yes. Inside your room. Again. Go sleep inside your room. Garahura. Garahura n'ime mkpụrụ gị. Koro n'onwu n'aka. And whenever your mommy calls you, how do you say I am coming? No, Anam Abia, not Anambia. Okay, let's take our anthem. 1, 2, go. Kwuru n'ọtọ. Kọchake. Kọchake. Obere ihe nke. Kọchake. Kọchake. Tinye ya n'okpuru oche. Stand up. Kọchake. Tinye ya n'okpuru. Last table. Uchidi. Kọchake. Ọ bụ n'aha Jizọs onye nwe anyị nara ekele maka ụbọchị taa. Daalụ maka ihe mmụta anyị n'aha Jizọs. Amen. Let's agree. You did not say anything in this class today, yes or no? Yes or no? Just to let you know I know what I'm doing, because of when I'll ask you to do one plenty thing tomorrow, don't say it's only you I'm calling, because I'm going to call you tomorrow. Get ready. So I get just we'll go and rest.